ezi nwanne m biko eweliwe ka njụọ gị iwela asụsụ na omenala Igbo fonye na-akpa azụ ma na-eri okwu bekee ka ji ọcha biko were asụsụ na omenala Igbo gbara ajụ kọwara ndị enyi gị na ikwu na ibe ka ha sonye n'ibuli asụsụ na omenala Igbo elu site n'ime ka asụsụ Igbo olu ala anyị ghara ịnwụ anwụ ma zụtakwa akwụkwọ ọma ndị a nke Maazị Chimezie Victor Kochukwude site n'ime ka mmụta edemede na asụsụ Igbo gaa were marakwa na nwanne na-eri okporo ụzọ anyị uhie agaghị akọ ya maka onye mara izu ọka nka gazie n'ịntanetị ka idenye www.igbonetwork.com ọzọkwa www.igbonetwork.com ị ga-ahụ akwụkwọ ọma ndị a. Ndị ala anyị bụ ụmụ Igbo bi na mba ụwa dị iche iche ekele m ụnụ. Ọka akụkọ bụ Maazị Chimezie Okorochukwu. Onye isi ọhụrụ nke ọchịchị obodo Ondo bụ Maazị Rotimi Akeredolu ayọọla ndị Igbo bi n'obodo ahụ ka ha were udo na otu obi gbara ajụ. Akeredolu mere mkpọkụ a na nzukọ ndị okenye ndị Igbo nwere n'obodo ahụ n'izuụka gara aga. Onye nnọchite anya ya na nzukọ ahụ bụ Maazị Emeka Ọkpara gbadosiri ụkwụ ike n'ala wee kwuo na ọchịchị onye isi ọhụrụ Akeredolu chọrọ ka ndị obodo dị iche iche bi n'obodo ahụ yiri udo na ịdị n'otu ka uwe. Ọ gara n'ihu wee yọọ ka ha wepụ mkpọrọmasị na esemokwu n'etiti onwe ha maka ajọ ndịna butere ute abaghị mmadụ. Mgbakọ saa na uze abụrụla n'elu nkwụ mgbe ndị isi ọchịchị obodo ndịda ọwụwa anyanwụ nke ala Igbo nwere nzukọ mkpochi ụzọ n'Enugu ebe ha nọrọ wee kwekọrịta maka nche na akụnụba nke ala Igbo niile. Ha nọkwara na nzukọ mkpochi ụzọ ahụ wee họpụta onye isi ọchịchị obodo Ebonyi Maazị David Umahi ka ọ bụrụ onye isi ndị ọchịchị obodo ndịda ọwụwa anyanwụ nke ala Igbo. Maazị Umahi tiri ebeu ma kpọkuokwa ndị ọchịchị obodo ala Igbo ibe ya ka ha kpofuo ndị abalịdị egwu ntọ mmadụ na ndị oje na mmụọ eje na mmadụ ka ntụ ụgụrụ maka ihi na o teela aka ndị omekome a jiri kpachara anya tee ala Igbo unyi n'ihu. Ebe ọ bụ na eliwe oke ehi eliwe oke mbụba ka ọ ga-abụ oke ehi tibiri oke mbụba chụwa ya. Nke a mere Maazị Umahi jiri nye ntụziaka na ndị isi ọchịchị obodo ndịda ọwụwa anyanwụ nke ala Igbo ga-adụnyere Dr. John Nwudo onye isi ọhaneze ndị Igbo ukwu ka ọchịchị ya bụrụ akwa akwụrụ. Ọ kpọkukwara ụmụ Igbo ka ha tinye aka maka ihi na aka zuo ọnụ ogbu ijiji. Ọkaikpe ụlọikpe nke ala Naịjirịa dị n'Abuja bụ Binta Nyanko akagbuola ebubo isii nke ala Naịjirịa bụrụ Nnamdi Kanu, David Nwanwisi, Benjamin Madubugu na Chidiebere Ọnwụdiwe. Ọkaikpe Nyanko sị na ebubo isii ndị a ya kagburu achịtaghị aja na ngosi pụtara ihe na Nnamdi Kanu na mmadụ atọ ndị a akpọrọ aha gbara mgbe okpuru imegide ọchịchị ala Naịjirịa. O kwukwara na Kanu na ndị otu ya ka nwekwara ebubo ise ọzọ eburu ha nke ya ga-eleba anya ma ọnwa atọ nke afọ a gbaa mkpụrụ ụbọchị 20 malitekwa n'ụbọchị 21. Igbo ndị ọma, chetakwa na onyonyo nke ndị Igbo nọ n'ala Amerịka na-egosi na Apple TV, Roku TV, Android TV, Fire TV na ANTV webụsaịtị ụtụtụ, ehihie na abalị mgbe niile na African Network Television ANTV. Onyonyo nke ndị Igbo nọ n'ala Amerịka bụ mpalaka nke African Network Television. N'agbanyeghị ebe ọbụla ị nọ n'ụwa, ị nọ n'Europe, Africa, Asia maọbụ na Amerịka, ị ga-enweta onyonyo nke ndị Igbo nọ n'ala Amerịka n'ụtụtụ, ehihie na abalị mgbe niile. Ngwa gazie ka ị nweta onyonyo nke ndị Igbo nọ n'ala Amerịka na onyonyo gị maọbụ ekwentị gị. Chai! African Network Television USA. Na Chineke ndị Igbo afụta Igbo n'anya ihe ọma dị iche iche o juru n'ala Igbo. Onyonyo ndị Igbo dị n'ala Amerịka na-agbasa mmemme nke ndị Igbo n'ụwa niile na-anaghị ego ọbụla iji mee ka asụsụ Igbo bụ olu ala anyị ghara ịnwụ anwụ. Ya bụ, ị nwere amama ọkwa ma ọ bụ ịgbasa ozi maka mmemme dịka ọgbakọ ukwu ma ọ bụ convention, iri ji nke omenala Igbo,
ịlụ nwaanyị maọbụ ịgba nkwụ, ncheta ndụ ọma maọbụ ọnwụ mmadụ, Igbo Network ga-enyere gị aka ime ka ọha na eze mara. Ọ ga-emekwa ka ozi ziri anwụrụ ọkụ ruo igwe ntị, maka ihi na anaghị atụkwu nwa nchịkọ na nzuzo. Nke a bụ akara ị ga-esi zitere Igbo Network ozi gị: event@igbonetwork.com. Ọzọkwa, event@igbonetwork.com. Marakwa na afọ onye bụ afọ ukwu ya. Mee ka asụsụ na omenala Igbo bụrụ akwa akụrụ, maka ihi na ugoriri awọ mma ya arụọla. Ndị mgbasa ozi maka oke ruru mmadụ maọbụ Campaign for Democracy akatọọla ogbugbu a na-egbu ụmụafọ ala Biafra maọbụ IPOB n'ahịa ịchafụ ka atụrụ na-enweghị onye nche. Onye ode akwụkwọ nke otu a bụ Maazị Dede Ụzọ tara aka n'eze ma bee kwugharịrị ka ndị agha ala Naịjirịa si malite gbawa ndị otu IPOB egbe izu ole gara aga mgbe ha nwere nzukọ na Asaba nke ọchịchị obodo Delta. Ọ gbarụrụ ihu wee jụọ ihe mere ndị ala Naịjirịa ji na-agbaghị egbe mgbe ọtụtụ ndị mmadụ nwere ngagharị nke iwe na ọchịchị obodo Abuja, Lagos na Benin gbasara ihe isi ike nke ji ụtarị apịa ụmụ Naịjirịa eleghị anya n'azụ. O wee yọọ ka ọchịchị Naịjirịa mawapụta otu nnyochapụta pụrụ iche ga-achọpụta ndị na-egbusisi ndị otu IPOB ma gbakwa nchọpụta ha n'anwụ, ka ndị otu mba mgbaghara mmehie nke ndọrọndọrọ ọchịchị maọbụ Amnesty International kpaa agwa ejiri mara ha. Ọkaiwu nke ala Amerịka bụ Jeff Sessions akpaala agwa ka nwambara na-enweghị atụmatụ wụbanyere n'ite mmiri ọkụ mgbe akụkọ banyere nzukọ ya na Sergei Kislyak na-anọchite anya Russia na Amerịka gbasuru. Odogwu nwoke asịrị na o nweghị mgbe ya na ndị Russia ji nwee nzukọ banyere ndọrọndọrọ ọchịchị nke onye isi ala Trump. Ka ọ dị ugbu a, ndị ndọrọndọrọ ọchịchị nke onye kwuo uche ya na Amerịka ekwuola ka ọ rituo n'ọkwa ọkaiwu nke ala Amerịka, maka ihi na ọkụkọ nyụọ ahịrị ala achụwa ya ọsọ. Minista mba Russia Sergei Lavrov agwala onye isi ala Libya bụ Fayez al-Sarraj na ọtaba na-aka mma n'ime okenye n'ọnọdụ ha nwa bụ ala Russia inyere Libya agha obodo o mere eji ala ka ọ kwụrụkwa chim ka ọ kwụ na mbụ. Minista Lavrov gosiri mwute si n'obi ka nwa agụ dịka Libya nwere agba na mba ụwa Afrịka si buruzie oke osisi nọchiri ụzọ na-eri ube mma. O wee sị na mba Russia adịlarị njikere inyere ala Libya aka ma ọ bụrụ na ndị isi ọchịchị dị iche iche na Libya chọọ ọganihu, maka ihi na anaghị eji ọnụ asị okenye pụọ n'anwụ. Mba Sweden nke ugwu mba ụwa Europe etinyela iwu ga-eme ka ụmụaka dị afọ 18 banye ndị agha ala ha ma ọ masịrị ha ma ọ masịghị, maka ihi na agwọ nọ n'akịrịka. Ime ka okoro na agbọghọ ha banye otu agha ala ha n'aka ike malitere bụrụ akwaghị akwa kamgbe mba Russia weghara mba Crimea ma na-elekwa mba Sweden anya. Ntụziaka iwu ọhụrụ a ga-akpọbata puku ụmụ okoro na agbọghọ 4 kwa afọ. Otu Kololoto nke ala Nigeria maọbụ Standard Organization of Nigeria SON n'asụsụ bekee anwụchiele ndị omekome ụmụ nwoke ndị China 2 na Lagos mgbe ngwaahịa ụgbọala taya adịgboroja karịrị ijeri 5 maọbụ 5 bilion ha tụrụ wụchara n'ụlọ ngwaahịa ha. Onye isi ndị SON Maazị Oster Aboloma gbarụrụ ihu wee kwuo na ndị China ụmụ nwoke 2 a Tai Longshen na Zhu Zhengyong kpara ekite ha ga-eji ala ndụ ọtụtụ ụmụ Naịjirịa na ihe mberede okporo ụzọ ma emesịa mmiri na-ejighị n'igwe amagbuo ndị ụrụ dịka ha. Ka ọ dị ugbu a, ha ka nọ n'ụlọ nga ma na-eche mgbe ụlọikpe ala Naịjirịa ga-akọrọ ha ihe nwa dibịa ji ọkụkọ ọcha eme. Ọgwụ bụ akụkọ anyị nke ụbọchị taa. Jidekwe ka iji mgbe nta ka anyị chụọ ọnụ n'Owerie Nchi mgbe onye ohi ga-akwa na ya nwụrụ anwụ ka anyị gaa nụ chọọ ihe anyị furu efu. Asụsụ na omenala Igbo ga-adị.
ndewenu. ezi nwanne biko eweli iwe ka jụọ gị iwela asụsụ na omenala Igbo fonye na-akpa azụ ma na-eri okwu bekee ka ji ọcha. Biko were asụsụ na omenala Igbo gbara ajụ ụwara ndị enyi gị na ikwu na ibe ka ha sonye n'ibuli asụsụ na omenala Igbo elu site n'ime ka asụsụ Igbo olu ala anyị ghara ịnwụ anwụ. Ma zụtakwa akwụkwọ ọma ndị a nke Maazị Chimezie Victor Okochukwude site n'ime ka mmụta edemede na asụsụ Igbo gaa were were marakwa na nwanne na-eri nri okporo ụzọ anyị uhie agaghị akọ ya maka onye mara izu ọka nka gazie n'ịntanetị ka idenye www.igbonetwork.com ọzọkwa www.igbonetwork.com ị ga-ahụ akwụkwọ ọma ndị a.